Afamobo Ofodilechi Amaka Sabina. Abụ m onye mmiata Anam nke dị na Anambra West Local Government Area n'ime Anambra State. Tata ka m na-anụ di m bụ onye mmiata Anam. Aha ya bụ Anekwe Chidozie Joshua. Aha nnetu ya bụ ọkwụrụ ọkarịsịa dị na nwoke. N'ụbọchị tata obi m bụ sọ aṅụrị maka na ndị mmadụ ji maka mụ na di m wee bịa mgbakọ nke tata anọ. Ekpere m na-ekpere ọra na eze ji maka mụ na di m wee bịa taa bụ na ụkwụ onye ji wee bịa na nke onye ji wee na ya amanarị. Ekpere m na-ekpere ndị ashebi m bụ ụmụ nwaanyị ibe m. Ashebi ibe m bụ na mgbakọ ọzọ anyị agbakọ ya bụ maka ha, bụ onye ọbụla dị hapi wee bịa n'ụbọchị tata maka mụ. Ama m na ebe di m nọ n'obi do ya ụtọ maka na anyị na-agbagburu onwe anyị n'anya. Ọ bụ na ọ hụrụ m n'anya ọmaji maka m wee bịawa tata. Nkwa m na-ekwe ya bụ na m merubere ya isi dịka nwunye ya. Aba m bụ Chidozie, abụ m Anambra West n'ime Anambra Steeti. Taa bụ ụbọchị m, taa ka nna m ekpele m na-ekpele ọra na eze bụ ndị ji maka mụ na nwunye m wee bịa tata, ndị na-anụbere nwaanyị. A sị m na ịtụ ahụ m mere n'udo na gbanwe ya n'ụgwọ ezigbo nwaanyị ya nnụwa ka gị n'oge ahụ ole n'oge ọcha n'oge ụmụanụ niile. Onye ekpere m na-ekpele ebe pụtara isi ike ụlọ ha na-agọ na nwaanyị ebudo ndị be arapụrụ n'ụlọ wee bịa. Put out this sauce. Ubasinachi comedy. Ubasinachi. Blessed are you. See network. Can't never one lady happy. Okay. I want to go near what's name, no global. Okay. Hey. I will love another man. I sky one more up. Now by your microphone. Let me shake my mic around. Okay. If you guys see here, I'm going to China. Hey, DJ, bring it down. DJ,
And the back and the woman. I will not can room, one neck and a room, and rap neck, and no longer than Jim. Sister, have I not been a Eloisia Shah? I am not someone as usual. Abro who knows someone as a Panama, ever what a wife material. Ever I need a game of Loma, even in the Puna, in the Bano. I know the wife material, but I don't know who I am one hour Camano, within Java. I am one hour Camano. Reason the Guru to when they are married to Mono. You never made a bumbo. Who don't want the Maru, so who want them Kuno. You understand? I know who need you Nagatata region by Abanaha Jesus. Marana Banebe. Even about two in the sick of Punina, can you know my dear man? And it's zero style as well. It's very confusing. Yes. You go on and know what no now I tell you, I have some better names on Maro. I will not go to the in there. Who water and a mask. I do go more jury to Macam. It's your the Matuna room, Northern you understand, did you? He is very low. I is not one of the he was a guy also, but I say, Anna, Ganina, Hamabana, Toto. My son, people, Money, something you have to say about the end of the day. Now you have to come out who will run in, and need to be a book forever and ever in that castle. I know there is a better application in Bacayaro. And again, Caravan Kawaii of one them wine and penny. Oh, I'm going to go to the Bono. I'm a man of the Cogoshi, like Jonathan die. As simple as that. Forever Kawaii. I had to reach out to the Kaleva. Yes. Eddie. Then shoot. I thought they should never shoot. Can you see the Yabby now? You are highly welcome. And now they're in the nose of the chair. I have another body of the time, but assuming now. You are welcome to Nwachinemelu 2026. Kala banya mwana racha vale mwenye mwa batambo deze batambo hapo. Kule nanya nazo. Kama kwa mmadu usina gota. Aba sa white. Sasa white hapo kwa lagi hello welcome in around. Mwaka mwana jakata. You hello welcome. Narienne. Ndeni na yako kwa leo mniji batam kishi liye zele you hello welcome nozam kidogo. Kuna manaya masala kwa mara na masala kwa mara kuna kanya hapo. I know when they're Malay and Kagan get cassette. It was a very bad cassette. Overcut on my head in our bone. Manual you both here. Audio sees here. Ego G's here. And the Putalabo and the Moi. Bonde Monkamani Bondia Belebe. Brutalia, Sinabaji, Telemona, Rebellic about the Silva, unknown Rian Nanibani. I have a woman of Baposa, Nanina, you do the Lana to Anono. Yes, and the Mona Caravayaga, and the Mothers and the Pabo. How can I have the time of Kurujalaku? Can I have anywhere? I want to be a baposa, a better large one, neighbor governor. No, Jamaica. Even Mudu divine a car, a better large. Hello. Anam Balafozon. Mota Mabufon. And the Bamala from Apagoluno. Anna, we are them. Abu no Kunu. You don't do it well on you.
Wata ka na yo sina wa just kirsi ba wine. Anambra Ogun. Anambra Ogun. Yeah. Eka ne bo ni mun. Ọdị na-abụ mmụ arụ n'ebe atụ m nke ọjị kama na ọ bụrụ m rutere ụmụ n'ebe na ọchụ mere ka ndị arụ ndị nke izi dịka ibia bụ na nna ekene mma ibere maka na akịtala nwunye etetawa mmadụ kwuo na-adị gị mma gịnị ụgwọ onwe gị si na ahụ dị ya mma ọ dị ka nna nwunye nwe bido mbọsị lọvụ ha bidoro ma mụ ji ọjị na-aka ekwu na-ekwu na asị na ndị kombe ya na-anabalị na asị ọ bụla nwere o chetara ome ọ bụ na ere nwere ole na-alụ na asị na ihe etite bụ epụta otu gị gwa onye na ụlọagụ akụrụ ọnụ teatetara ha daba na asị cheti onye emechi uri aka mba enye na-ahịa okwu ụlọ ọzọ na ndị mmụọ bụ ndị abịa nlebere bụ na a na-elebe na ụlọ ọgbazigiri okilikili ụrụ ụlọ ọgbazigiri okilikili na akụ na ụba anyị tuwe okilikili nwa egwu duo mma ụgha otu bụ ndị be anyị bụ ndị bịara ije bụ ndị mmụọ na ndị mụ ndị nna m asụsụ ọma mere Anambra bụ ndị bịara n'ebe niile ma ndị mmụọ ogbu ma ada bụ ndị bịara n'ebe niile ma bụrụ eri na irite niile bịalịa onye na-alụ ụlọ ọba oji bịara oji ana karaba Jizọs Kraịst bụ enwe anyị isi na iji unu bịara ebe anyị bụ ebe maka ọbụbụla unu n'aha Jizọs ekpesịrị onwe na-ekpere ọjị iji anyị abụgola ovu iji anyị abụgola ovu then n'aha nke ndị ụka we pray in the mighty name of Jesus. Ndị nne m ama si na osisi eji akpọ ụnụ emekọtara abịa ụlọ nwaanyị abụrụ ụlọ mba si na ụlọ apụta tupu anyị bido kewa nwa satịlị ime na-egbu ọja ahụ ọ bụrụ egbu ọja ka ọ bịara n'okwu okwu na-ekwuzi ihe nwa na-egbu nke ppp nwa ha chọrọ nne ọ bụrụ ambụlansị dị ya ụkọ ọkpa nekwenị gị anya o ọ nwere ogolo m na-alụ o nwere ebe olu na maịkị ime ịba ọzọ ndị maịkị mụ na gị ebulu ụzọ nụọ ọgwụ ịlụ maka gị ndị chọrọ gị wee si mmụọ nara nwere ọkpa gọnete mmụdo eze biko ejeterekwa aka hom n'aka njiri agbọkwụ ya agbọkwụ onye ọbụla na ya mere bụ osi ike na anara ibere na mmụọ narị iwe ọrụ na obi you understand me? Yes, this is intermarriage. Marriage between mmiata na ndị mmiata ije anyị tụrụ aka hụ na aghọta gị so ihe gbanụgba na adịrị ya dị nne onye chiji bidoro na ebe ibere dị thank you si nke anyị maakị gọlụbadị na ọkụ na na-enwe ezi dị na wetara gị ịlụ bisi ahụ rụọ ọrụ olu dị biko na na ndị mmụọ nara uru ga-abụ ebere ka nke anyị chọrọ idu unu o nwere eji ekwu ya na jos na ya na anya uru ya bụ ebere ka nke a o nwere ngwara uru na mbụ na mmụọ bụ ọbụrụ sọ anyị na-ahụ nwa mmadụ mma ọ ya kwụsị ọma mma anyị zụọ onye azụ I don't want to
Is there any cake? In case someone wants to have a cake, I am around here past us. I am very good. Come on and over there for those, and I want it too much. I am not out what you name. I want it too much. DJ never good. Illegal news. Why you take up a commission? Now, what do you think you're going to do? Before we go, we can do the work in the Abilene. You want to go?
Thank you. Sabina, Anam Mambo. S.BOSS book, I got a road and draw. Then picture immediately S.BOSS book, I know. He did it when I put it to those young people, marriage will take Kenya shaky. Who can win a little type of opportunity? He'll make a man over. Oh, no, my number, you can't look at dissolve on this marriage as I'm serious. So all your weight at a one year. Hello. Only was my other now, no more. I'm not coming. Come to the market, that's all that. It's okay, you don't know. Okay, Adama. Now, Volata, you will have to say a picture. Get it? We don't do that side, run a level. We don't do that side, run a level. Hey, you go back way.
boss, no one is not. Look at him, I'm going to give him a ring. Oh my God. Let's go, say, oh, you know, we are one now. I didn't kill the road. Look at what I say, look at them, hello. Majina kwenu, Anam kwenu, Anam kwenu, mmiata kwenu, mdogo kwenu, mnapiga kwenu. Kalawa ne. Chibozo. Uje lo mwana asina ngini abubu. Dan o force with that force. No, no, that's the other good man. When you get up, what now? Come on, the mother and the girls in our camp. The family will go or the good man. It is so. What's the way you know me? No, Papa, no, man. More for you can say, I'm a woman and I'm nice. I want more Cassava. No, I can one all person. I put it on one. No president of Somalia. I don't know to another again. We are more than the Anam. Ego, Nama, and Christian, whom the German are really. We go there, we were Abanaka, Luna. I really am most loyal at here. I didn't get one of the woman. I'm not looking more. Chineke na mara go go. Awo ya ka, awo se amara ka, no ba ya. Arunke ugu. So our class there one. Amen. Oh, go na kare. Ai awo pa ke ki amo mebu. Ai awo ke ki.
What about my brother? Yeah, man. Somebody give me J. Somebody give me E. Someone give me S. Praise the Lord. Praise the Lord. Someone give me U. Someone give me S. Two. Nwachinemelu 2026. Aye nu. Aye mama mu. Aye mama, aye mama. Wayo bija. Chukwu lisekelo wa chukwu. Chukwu bi a ekekelo wa biale. Ekekelo wa chukwu ngebia o mama na ya koselenge nowa. Wojojo na ya kosili chukwu. Olisekelo wa bia gbali egwu mu bụ egwu dị mmanụ. Mmana mmadụ gbali egwu mu. Nwoke na-enwe anya kunu seli egwu dị mma. Ayi. Nwanne m Chidozie. Nwachinemelu 2026. Udogwu n'ugo nwanyị Nwedemelu chi anya. Oya n'ụlọ nwanyị na-efe ọma melie. Oya n'ụlọ nwanyị na-efe ọma melie.
maka gịnị na nwa ya nọ bụ ife dị mmanụ onye nụlụ nwanyị ndị n'ụwa ọ nụlụ nwanyị ka ọ mụta nwa Ijeamaka na Thailand Ijeamaka TV iyo nwachetu elu ugo mmeli ego Ijeamaka aka na m ọ ga-ebiago igiligo gosi na obu na na-ahụ n'ụgọnụ Ijeamaka Nwachinemelu oro na kpọrọ anyị egwu tatanụ na mmadụ ga-eji kalesịa nụ udogwa na ụgọ nwanya wee bilichie nya ije lọva amaka ije lọvụ keji amụta nwanne n'ụwa ije lọvụ nne n'ụwa na keji amụta nwa onye jele ije lọvụ nọ n'ezie nọ na amụta nwa ọbụma wochuo nwoke nọ ya amụta nụ n'ọchọ nwanyị nọ ya amụta S.BOSS nwanne m Chinozie S.BOSS ayi Nwachinemelu 2026 warochi gị nya na-emelu gị ife ịnụgọnụ na ije lọva maka kwa mma ije lọvụ na-ebu n'ebu ije lọvụ bụ ije akala aka onye nụlụ nwanyị gwube onye nụlụ nwanyị ọmala akala aka ya n'ụwa nwoke nụlụ nwanyị ndị n'ụwa ozugo oke na nwoke nwanyị nụlụ di dị n'ụwa ozugo oke na nwanyị ozugo oke na nwanyị nọ igilige mụ bụ egwu na mmụ na-agwụ n'elu mụ na-egwu ezogo n'unu Nwachinemelu Chidozie ije lọvụ na-ebu n'ebunu ije lọvụ bụ ije akala aka ije lọvụ na-akọnye m lọta gwu agba aka ya n'onye mmụọ bụ isi enyi igilige ọrụzi maka ije lọvụ nụ ka onye ọcha ja nụ n'onye ojii ayi onowu daalụ nwanne m aka na m ogo n'owu ayi igilige nụ abịa moto gị na-elelu chi gị onye nna aka na m ogo onye ichie ibe mmanya mebeli gị nụgọnụ na onye nne m ogo na m ngozi n'ụwa onye nne m ogo na m ngozi na mama m akpọ mụ nsị ya osigbo bugo nwa m nwata nwelu ndị nwata nwe ndị ọnwa wele n'ụwa onye nwelu ndị ọnwa wele onye nwelu ndị ọnwa wele n'ụwa Chidozie gị na-alọlọ gị Chukwu amaka Chiamaka nwanyị mma nọ n'ebe anyị ine Chiamaka nwanyị mma ine daalụ Chiamaka nwanyị mma nọ na mụ lọtakwu ebe ibi alije dị amaka kwa ayi wanted man ọbọ na-agọlụ unu ya ebi n'udo peace and love nọ ya dịkwa n'ibu unu unu ya bụ onwe unu n'anya karịa unu ya weta onwe unu karịa denko decoration aka na eme ogodogwu ego denko ndidi keja nụ di na nwunye
ndidi kaja nu di na nwunye Chigozie ndidi kaja nu di na nwunye Nwachinemelu gị na lọlọ gị unu na-abọ ka n'ezi oziọma na oziọma mụ ka n'ezi n'ọra egwu ọma mụ ka nna agwụla ọra n'ụwa maka gịnị na-egwu mụ na ọ bụ egwu dị mmanụ Adanam nwanne m onye m lọtakwa kpaka Anam to the world Anam to the world mụ na gị na-abụ na ndị ọzọ anyị eme ihe eme mama Anam to the world onye ọcha na-amaghị abụghị iru gị mama daalụ ne awọmụla lọyi stedi awọmụla odondo nwanne m awọmụla ụwazi nwanne m mama ihe bụ egwu dị n'ebe anyị unu mụrụ anyị mụta egwu unu mụrụ anyị mụta nnukwu egwu dị n'ebe anyị na-aghọtara egwu nwee n'anya n'ụwa anyị na mụ na-agụ egwu m amala ebule egwu simadia amala ebule egwu m amala ebule egwu ị na onye ichie amala ebule egwu papa mụrụ Chidozie awamụlọ ọmụmụ papa mụlụ ọmụmụ n'ọrụ utu dike na nna m odogwu utu dike mụlụ odogwu utu dike na mụta odogwu n'ụwa onye mụlọ nwa ya eli aka nwa ya kene nwunye yi kenelu m lọlọ gị kene wele m lọlọ gị ebi gị nwanne m aka nne m ọgọ na-alụ nwanne m aka nne m ọgọ na-alụ ọ bụ na ijebe onye nke gị nya ma ekweli gị nọ edubigi nwaka nwa na Jakarta Chinedubigi ndị na nwaka nwa unu na bụ na show me love nwaka nwa obele oge na mma bịa ibe yi n'ọka na obele oge ibe ọma ya emela anyị na mma bịa lele n'ezie na mma bịa lele ebe ọmụ na mma bịa amagwu m na ihe abụọ m maka mgbosi n'ụlọ onye be gị ịgbalụ m egwu mmesie mgbọsị ahụ na enwere mmemme nwaka nwa na Jakarta igilige mụ bụ egwu na mụ na-agụ na egwu m Chinedu nwanne m edu muziki nwanne m edu muziki nwanne m onye mmiata ọgala zolezuo ọgala n'izolezuo ọgayala n'izolezuo chi gị melụ gị eze bụrụ ijiri ego gị eme mkpọtụ mana igbu onye nnekwu ego amala ebule egwu tụmadị amala ebule egwu amala ebule egwu m amala ebule egwu m amala ebule egwu amala ebule egwu amala bos wa kantilegu agaba n'iru kanaga n'iru kandege n'ọrụ abịala ije kange na nwoke na nwaanyị ya ka onye chele nna zelu mmadụ ka bọọlụ ọbịa m nne m ayi mmadụ ka bọọlụ nne abịara ọkwa ndị bịala ije da alụkwa anụ ọ bụ na ịnaba n'ezie nọ ya bụkwa mma nnebu ive na-ekwu dons bilion aka na mọgọ dons bilion igilige nwachi etu elu ugo mmeli dons bilion nnegwu mmanwụ nwachi etu elu ugo mmeli aka na mọgọ na-alụ ọlụ akọlụ gị nne na-ejuo ya nwa maka gịnị nke onye na-alụ ka oje elilile n'ụwa electrical party gị na-elelu chi gị electrical party nne ka gị na-elelu chi gị odogwu nwanne m avịa gị na ọ ga na-azụ n'ụwa maka gịnị na ọsagwu nna bụ avịa
mama m ụlọ onyinye nwa na m ekenego unu dakanda nweze nwanyị mbelegba dakanda bịa kedu maka ziko mọni onye ọma ziko mọni ọgwọ mme mmanwụ kenelu m iche ndị mata igilige onye m isi iti nwanne m amụ bụ egwu ekene unu the billion amụ na egwu ekene gu unu the billion si odogwu aka na m ọgọdalụ nwanne m onye nke genya melụ gị ịnụgo ọkwa the billions amalebulegu tue amalebulegu ifeọma amalebulegu Nwachinemelu 2026 the billions Ziko onye ọ dị n'aka Nwachinemelu 2026 ayo Nwachinemelu Nwachietwelu mmeli n'ụwa Nwachinemelu ebe Akachukwu steeti na mmegede egogwe gị Akachukwu steeti nwe mama steeti Akachukwu steeti ome mmanwụ Akachukwu steeti Akachukwu nọ dị gị n'arụ Akachukwu nọ dị n'arụ n'ụwa steeti mọni steeti mọni mbọsị n'ụlọ nwanyị na-abịa alụm egwu n'obi gị maka gịnị ije lova maka mma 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 steeti mọni ije lova ka iji nụọ ya obe gị steeti ije lova maka mma ayi Ikechukwu ije lova maka mma n'ụwa eze eji ije lova maka mma n'ụwa ije lova ka eji amụta nwa eze eji ije lova ka eji amụta nwa Uderika ije lova ka eji amụta nwa nne ụwa nne ije lova maka mma ije lova maka ije lova maka mma ije lova maka mma ayi ije lova onye ọ dị n'aka onye mụ lọta nwa maka onye ọ dị n'aka onye ka nwanne m onye ka sije nwa mbụ ma ni sije aka nne m ọgọ nwanne m nwanne Sunday babadunu ndị mmiata ndị mmụọta gwa baka Nwachietwelu gombeli nwanne m onye ka mụ keneli gị nwanne m onye ka mụ keneli gị steeti mọni n'ezie nọ n'ọgbọ steeti mọni na Dubai steeti mọni na Indonesia Rico mọni aka nne m ogodogwu ego Rico mọni aka nne m ogodogwu ego aka nne m ogodogwu ego ayi igilige werochi na-eme ụwa igilige isi gwelugo nya na-etu n'ugo igilige mmadụ ga-eji kalesịa igilige mmadụ ga-eji ego n'ụwa onye nwere mmadụ n'ugo nwoke onye nwere ego n'ụwa arụmọngọ onye bụla ewu ebugo nwanne m onye bụla ewu ebugo Chukwu dozie onye mmụọta gwa aka anọlụ nwaanyị bili ya ka anyị ji nwee bịa odogwu nwanne m odogwu nwanne m Rico mọni nọ ichie dị mata
ichie dị mma taa amalụ onye ndeli ege ka amalụ na-ezi ọhịa aka gị Rico money Rico okike chukwu ebuka okike chukwu ebuka onye mmiata onye misiti nwanne m India ka ijelu chụọ nta ego India ka ijelu chụọ nta ego n'ụwa igilige nwaji etu elu ugo mmeli chukwu ebuka onye misiti nwanne m chukwu ebuka onye mmiata obodo eze chukwu ebuka onye misiti nwanne m Paul nwanne m ọmaba Paul ejime ibe m nwanne m beta mmọnwụ ichie dị mata ọkụ anyụ ichie dị mata ichie nebu egwu ka na-agara ebe ichie nebu egwu ka na-agara ebe n'ụwa otu oge aka esi bido egwu ọ gaghị na-ebido unu na-egwuela egwu anyị ọ gaghị na-ebido unu na-egwuela egwu m ọ gaghị na-ebido unu na-asọpọtụ egwu m emesie n'abanụ ndị a wee bili obi ibiji na ndị a bụ ka ọ dị mma n'ụwa ngwaba gị nya nọ n'igwe okwu mma ọnụ gwulu njọ dị n'ụwa baya ekwukwe nụ mma ọnụ gwulu njọ dị n'ụwa baya egwu mma n'ụwa ọmaka me ọnụ gwulu njọ egwu nụ mma ọmaka me ọnụ gwulu njọ egwu nụ mma nụ ọmaka me ọnụ gwulu njọ egwu nụ mma ọmaka me ọnụ gwulu njọ egwu nụ mma aiki nwanne m onye bisiti nwanne m nwanne chi edu abada abụ nwanne gị nne ọgwụlụ karịa akụ ndị m lọta gbaka ndị m lọta gbaka ibe na-agwa ndị banyị ka wabede egwu m anya n'ụwa agbọghị nwago dakanda eze nwanne m dakanda mgbe eze nwanyị dakanda ọnụgwulu ndị egwu okwe mma ejike celebrity ọnụgwulu ndị egwu okwe mma igilige ndị aka na-egbu ogo idolo na mụ na-egwu na-egwu ogbu mmụ dakanda nwa eze onye obodo n'eshia ayiye mama m ayiye mama m ayiye mama m ayiye mama m aboyi gold big nati big nati big nati ma big nati one big nati odogu big nati one igilige onye obodo n'eshia igilige onye obodo n'eshia onye mmadụ ọ bụrụ ya anya chacha n'ụwa ego na-ana n'ụwa oyi na-ana ibe belu nwanne n'ụwa n'ọbụ n'ọnwụ n'ụwa ikeju deko mmanwụ ikeju ọbasa wise na kanda nweze nwanyị 6th of next month anyị abịanụ anyị eje mụ enwere ụmụ je n'ụta nwanyị gị na mma abịaleli ọnenụ ọbasa white dalụ ọbasa white dalụ wọ́wúwo rango na mmụọ ọba wọ́wúwo rango na mmụọ ọba ọkụ anyụ onye mbọsisi kendo onye mbọsisi kendo onye balụ mba na n'ụwa mana ọ na-emewerili nne kendo be anyị ọkụ anyụ ode n'ụwa na ọya anyụrụ anyụ kama ọya anyụ ọ ga na-egwusi ike kama ọya anyụ onye egwusi ikwu ike dị n'ụwa ọmụsike ọnụgwulu ndị egwu nụ mma ọ bụ na ọkụ anyị nwụsiri ike ọnụ bụla ogila so n'oyi eji ogili lacha kendo ọkụ anyụ kendo ọkụ anyụ kendo ọkụ anyụ ee kendo ọkụ anyụ kendo ọkụ anyụ ee kendo ọkụ anyụ kendo ọkụ anyụ kendo onye dị n'aka onye ọma m kendo nwanne m onye ọma kendo nwanne m nwanne egbu n'ike molomolo ndị m siti ba ndị m siti ba ndị mmiata obodo eze nwanne m kendo ọkụ anyụ nwanne m kendo ọkụ anyụ ijele mụ na mgbe
Dalo nwanne m nwanyị dalo. Nwanne m Paul nwanne m onye m lọtakwa maka ejime nwanne Peter ejime ayi polo egwu m sọpụlọs nwanne m sọpụlọs mgbọsị n'ụlọ nwanyị ibili ọrụ m ka igbolo egwu na asaba agalụ m telu egwu Paul nwanne m ndị ejime na-agwa onwebe n'anya Paul onye m lọtawo na mmegede gị kenelu m ejime gị ya bụ Peter nọ ya bụ Peter nwanne m iyo na mụ na-egwu esogolu onye ọ dị n'aka Rico Money ome mmọnwụ Rico Money ome mmọnwụ Rico Money mmadụ ke na-ekwu okwu ya Rico Money na mmabụrụ gị zi chacha nụ Rico Money na mmamaro gị zizi chacha mana ebolo m tata when they show me love ka ngolugo onye ke gị show gị love abụla onye ọcha n'ezie na onye egosi gị love abụla onye ojii onye egosi gị love who love us so now we go love who love us so now we go love onye kpọla anya asị Chukwu akpọ ọnya asị onye bụla anyị n'anya ya bụ onye bụ n'anya onye kpọla anya asị Chukwu abịa ma kpọ ọnya asị iyoyo otegwu onye mmiata ụwa ayiye mama mo ayiye baba mo ayiye mama mo ayiye mama mo ayiye mama ayiye mama mo ayiye mama mo ayiye mama Shudozie na lọli anya Jamaka nwanyị mma kunu kpụrụta m nso Ekene Christopher nwanne m Ekene Christopher onye ọ dị n'aka CJ nwanne m nwanne Sunday baba dunu nwanne Sunday baba dunu Sunday baba ndị m lọtawu na-elotie lota Sunday baba ndị m lọtawu je ma ọnụ n'ụwa onye na-ekile ekile ọ dịrọ mma ịkpọtụ n'ụwa ichi ya wesi nwanne m ichi ya wesi nwanne m Prince Fasin Chukwanụ mba ọmụọka ma chie nwanne ọ dị n'igwe otisa Udelu joduta otunata Udelu jagusara lanka Ijelu Colombia Ijelu Colombo ebe na-achụ aka kwade maka na-eme n'ụwa aye mama mu aye mama mu aye mama mu aye mama mu aye Osman Nwachinemelu 2026 Ora kilianu Odogwu na lolo Dezie na mba nọ n'ọgbọ Odogwu na chalugo nọ n'ọgbọ Chalugo Ọ bụ na ife asị Odogwu Ịmalụzia Odogwu na-eme n'ọfụma Nwanne m ochi n'ozie S.BOSS Nwachinemelu 2026 ka ngwa gị okwu ndị n'ụwa ka na-egwu daalụ ị na Chudozie n'oye bie anụmụdị na nwunye nụ eneta ya lụọ ndị n'ụwa ka eji anụ ya nụ eneta ya lụọ n'ụwa kubezie ka eji anụ dị na nwunye Odogwu nwanne m ageta ya lụọ n'ụwa ka eji anụ dị na nwunye Odogwu nwanne m Odogwu na India onye mmụta gwa gbaka yi onye mmụlọta gwa maka
igilige nwanne mmadụ n'ụwa ọ bụrụ ya ya aka nne m ọgọ dalụ nwanne m aka nne m ọgọ nọdụ mma ọ gosi na obu na agwụ n'ụgọ o gosi na obu na agwụ n'ụgọ chukwu olise kele ụwa chukwu ọ dị mma ede n'ụwa n'ahịa akpọ gị ọ dị jụ ede n'ụwa n'ahịa akpọ gị chukwu chukwu bi ya n'olu oge njagwu egwu Nwachinemelu 2026 onye ọ dị n'aka onye ọ dị n'aka si ije nwa mama kedu maka onye be gị duru ọbụ ije lọbụ gị ji nụ onye be gị ije lọbụ gị ji jebe n'ụmụ awa wee n'otu onye be gị ije lọbụ na-ebu n'ebuo n'ụwa ije lọbụ bụ ije akala aka hụ onye nọle nwanya ọmala akala aka ya anya onye nọle nwanya ọmala akala aka ya anya onye nọle nwanya ọmala akala aka ya anya nwoke nọle nwanya ezigbo oke na nwoke nwoke nọle nwanya ezigbo oke na nwoke nwanyị nụlụ dị ozugo oke na nwanyị nọ igilige na mmuvi egwu ka na-egburu ebe n'ụwa subado billions zillions Nwachinemelu 2026 Abalose Chinedu complex nwa mama onye bụ nwata nwa maka mana ọ dị n'egbo intellectual bụ anyị ka ọ dị mma ka na-eme ije dị mata bụ anyị ụbaka ese nwa mmadụ onye mbiziti nwanne m onye mmiata be anyị igilige na mmuvi egwu ekene eyi Nwachinemelu 2026 onye mmiata obodo eze Nwachinemelu 2026 nwanne m ochigo ozi onye mmiata obodo eze Nwachinemelu 2026 ichie dị mata onye mmiata obodo eze Twinsta nwa mama onye mmiata obodo eze Aiki mmilize egwu onye mmiata obodo eze igwe transfer bụ anyị onye mmiata obodo eze big nwanne m chudozie ndị mmiata bụ anyị unu anụgo nwunye ha ịnụgo nwanyị gị nyabụ ibe na gwa gị chukwu dozie ọbọka na-agọ udo na ya dị n'ibe yi Chiamaka nwanyị mma Chiamaka nwanyị mma nọ n'ebe anyị nọ n'ebe anyị nyabụ ibe na gwa gị ofokuka Lolo Nwachinemelu 2026 mmadụ goduo dị n'ụwa ndụmọdụ ka mụ na-enyekwa gị gedo ntị ọgwụ nwanya na-agwala di ya nya bụ ezigbo omume n'ụwa
ọgụ nwanyị na-agbalụ di enye ya bụ ezigbo omume ọgụ nwanyị na-agbalụ di enye ya bụ ezigbo omume ọgụ nwanyị na-agbalụ di enye Chiamaka ezigbo omume ka ọ bụ igilige otigbu onye mmiata twin star igilige otigbu onye mmiata aye mama mo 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 oyo ma CJ nwa mama e onyo dị n'aka onyo dị n'aka onyo dị n'aka onyo dị n'aka ji mba onye dị n'aka ji mba Gentle Jack onye dị n'aka ji mba Chikolo Gentle Jack Gentle Jack ebe anyị Gentle Jack ebe anyị daalụ nwanne m aka nne m ọgọ daalụ ogosi na obu ọkwa nne nna ịnụgo igilige otu egwu onye nne ya aka mbem igilige ogwu egwu onye nne ya mbem ije Jojo Loco. It's okay. It's okay when we go. Oh yeah, mama, it's okay. It's okay, mama. Na make a degi. It's okay, big. Igilige, madu gadu. Jojo Loco. Wabu Jojo Loco. Wabu Jojo Loco. Wabu Jojo Loco. Wabu Jojo Loco. Fabi billion. Fabi mom. Fabi mekedegi. Fabi mekedegi. Fabi mekedegi no. Fabi billion no. Oyagule ribu mom. Anya malege. Oyagule ribu mom na yekedelege. Oyagule ri wanna. Egu. Fabi billion ambemo. Esma mbemo. Fabi billion no man. Ecolovia. Fabi billions. Oyaguleri man. Oyaguleri Fabi billion no negu man. Obodo Malia, obodo Vloge. Waguleri. Ikolobia go di abubi Ikolobia go no di abubu nwa chetu elugo mmeli egwu mu keneligi no no kwa ma no obodo aro Fabi billion ogosi no bu na hugo ogosi no bu na hugo enugo no maun kwalegena enugo no maun na golongo oboka mo na go negwu mo Oyaguleri enyi
Fabi billion negwu mmanwụ agụleri mụrụ mmanwụ agụleri mụrụ odogwu ọra akilie mmanwụ ego ọra akilie mmanwụ ego ogwegwu onye mmiata na mmanwụ ma hụrụ agọ na mma ome mmanwụ onye mmiata amụma egwu globe agwawago ọnụ ya emelimogbo m egwe Chidozie ọmụ nwa na-agwụrụ ebe n'ụwa nwa ka ọ dị mma Nwachinemelu 2026 ngị na onye ebe gị kwado okwu n'ụbịa m nso n'ezie n'oge elugokwe ngị na onye ebe gị bịa ka nga ọgọ mụ na mmanwụ na-ata igwe wabịa m n'uche nkwuo n'ọnụ m nna bụ egwu mmanwụ wabịa m n'uche nkwuo n'ọnụ m nna bụ egwu ikolobịa emere m onwe m egwe echuozie S.BOSS mgbadike chudozie nwanne m igilige gị na oyi ebe gị bịa anụ m nso gị na ala ọlọ gị chiamaka nne m oge egwu n'elu elu oge egwu n'elu elu ejizi nwanne m ejima nwanne m onye m ghọtawa agbaka nwanne chuno nso anụ ule daalụ ụmụ kenekweli ebuka nwa m bọọlụ daalụ okike ebuka chukwu ebuka egwu nwa m bọọlụ chukwu ebuka nwa m bọọlụ chukwu ebuka n'ezie na osimiri ebugote gị ya egwu na m egwu egede ụbọm ibe ya egwu egede ụbọm egwugwu ọ bụ egwugwu egwu eze n'ihe omemụ nwa ya mmiata na mụ kenekwala ihe bụ egwu eji agụ ọbụ ya bụ egwu eji ebe ebele ọbọ ka anyị na-agụ ebele ka anyị na-ebe n'egwu anyị anyị nọ na mmanwụ ijegote ya ijegote ya ijegote ya ijegote ya ijegote ya ijegote ya Chidozie n'ebe egwu na-anazi ya n'ahị gị na onye gị bịa ka ngọlụ n'ọbọ gị na onye be gị bịa ka ngọlụ n'ọbọ echi n'oro di Nwachinemelu mụ bụ egwu na mgbedebe gị ka bịa emelimbo weme egwe emelimbo weme egwe mma wee ka ọ dị mma ka na-eme ka ọ dị mma ka ọ banyezie ka ọ dị mma ka eji anụ nwaanyị ka ọ dị mma ka eji anụ nwaanyị ka ọ dị mma ka nji nụta onye ebe m Chidozie onye nụrụ nwaanyị ka ọ mụta nwa ee amụta nwa nwanne m kọpụlas nwanne m Chidozie n'ezie na ya mụta nwoke mụta nwaanyị ọmaba Chidozie n'ezie na ya mụta eke mụta ọya mụta abụ mụta ahụhụ udedelegwu udedelegwu mee egwu udedelegwu egwugwo
malemo. Ngoye katalu koye meluche no wine. Ngoye katalu koye meluche akala konye nedu ohem. Emelimbo begu. Emelimbo begu na begu onatalu chimu. Sma ayo ekubeku ayo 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 sebudu ayo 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 two idogodo portion it's a come with big on for level water. Egwu Akachukwu onye ze nwa ama obi ebube egwu ndị Igbo na Twinstar. What do you wish me be your portion? What number two does he? Watching a believer, watching a mellow, watching a mellow, watching a mellow, watching a mellow, watching a mellow. Watching a believer, even Bala Baba Gono, Gina Yabegi. Ibe bala baba go, ibe bala baba go, ibe bala baba, ibe bala baba go, ibe bala, ibe bala baba go, ibe bala baba go, ibe bala baba go no, ibe bala baba go, ibe bala baba go no, ibe bala baba go no, ibe bala baba go no, ijoli jole mauna gueku, ijoli jole mauna gueku, ijoli jole mauna guaro, ijoli jole mauna taigwe, ijoli jole osma. Eze bigi eze bigi dugbu eze bigi eze dalu nwanne m blood mmadụ kede kwudokwu dalu nwanne m aka na eme ọgọ dalu onye nke yi mele oge iyo onye ze nwa ama obi ebube egwu ndị Igbo na Twinstar. We know the quarrel, me and you, we know the fight. I don't do you wrong, I don't do you bad, but why you the best? I don't know. Is it because I carry grace, way pass you juju, way pass your own?
Grace Ubasinachi. Nwachinemelu 2026. Awele gino sina chukubia. Oya begino sina chukubia. Awele yino sina chuku. Ego yino sina